ụmụnne m na ụmụnna m na-etele unu abịaruole ya welcome. So tata ụka anyị na-aka ya maka ndị mmadụ dị ama bụ n'echiche nwanne anyị nwanyị Patricia Aghanwa na ayọmasị a maka ezumike di ya bụ Chief Louis Aghanwa, ka Chineke nna nabata ya na ndokwa. N'ụka anyị na-aka taa, anyị na-eso nwanne anyị nwanyị bụ barista Chima Okorama na-etinye di ya ewu Chief Moses Chiemeka Okorama na-etinye n'aka Chukwu ka ọ nabata ya na ndokwa. Tata anyị na-eso Lady Amaka Anianwa na-ayọ Chineke ka ọ nabata nefi ya ewu Romney Njoku na ọkpa ndị nọ na ndị dị nsọ, na-ayọ ka onye ezumike. Tata anyị na-eso Mrs. Juliet Ikezi na-ayọ Chukwu ka ọ nabata di ya ewu Chief Romanus Ikezi na ndokwa. Anyị na-eso Ebele Obiora na-ayọ Chineke ka ọ nabata Chief Agụ Christopher Ilopụta Ife, nabata ya na ezumike. Anyị na-eso anyị na-ayọ Chineke maka nwanne anyị nwanyị wụ Camelia Udom, ka Chineke nna were na-agwụ ya n'ọrịa, mee ka ahụ dị ya mma, ahụ gbachie ya ike, ka ọ lọghachi anyị na-abụ n'ụsọ na-efe Chukwu. Anyị na-eso Nathaniel Ajunwa. Anyị na-eso anyị na-ayọ Chineke maka ezumike mkpụrụ obi Reverend Father Nicholas Iwuagwu, nakpa ayọ ya maka ezumike mkpụrụ obi Chief Nathaniel Ajunwa and Eze Ome Okorie, ka Chineke nna nye ha ezumike. Nke a ka ndị Nigerian Association of Nuns USA na-ayọ maka ha. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ịkpụpụta njọ anyị. Ekpupụta mgba Chineke jike niile na unu ụmụnna m na-emehiele m nke ukwuu site n'echiche n'okwu na omume, na site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme, site na mmehie m, site na mmehie nke kasị ukwuu. Ya ka na-arịọ Maria dị ngọzi bụ eji n'ọkpụ na ndị nsọ niile, ụmụnna m, kunu ghara isekpụrụ Chukwu anyị arịrịọ. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe.
Otito dịrị Chineke n'elu kacha elu. Ka anyị rịọ arịrịọ. Chineke, gị na-eme ka obi ndị kwere na gị bụrụ otu. Biko mee ka anyị bụ ndị nke gị na-ahụ ihe itiri n'iwu n'anya. Ka anyị na-achọ ihe ikpere anyị na mkpa. Mekwa ka obi anyị lefuru anya n'ihe ụwa na-agbanwe agbanwe. Bịa legide anya n'ebe aṅụrị dị ọkpụ dị. Site na di nwe anyị Jesu Kristi, onye gị na ya dị ndụ na-achị otu Chukwu ebebe ebebe.
Ihe ọgụ nke mbụ, ihe ọgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isiokwu. Aga m atụkwasị mkpịsị igodo nke obi David n'obi gị. Lee ihe onye nwe anyị Chineke nke igwe ndị agha gwara Shebna, onye ahụ ji oke ọkwa nke ichedo obi eze. Aga m akwatu gị na nnukwu ọkwa gị, bịakwa site n'ọnọdụ gị dị elu kpụdaa gị n'ala. N'ụbọchị ahụ, aga m akpọta nwaodibo mbụ Eliakim nwa Hilkia. Aga m eyikwasị ya uwe nru ala gị, kekwasịkwa ya ihe ike n'ukwu. Aga m ewere ike ọchịchị ahụ ị nwere na mbụ nyefee ya n'aka. Ọ ga-abụ nna ndị niile bi na Jerusalem na ndị niile bi n'ụlọ Juda. Aga m ewere igodo na-atụghị ọnụ ụzọ nke ụlọ David tụkwasị ya n'ubu. Ọnụ ụzọ ọbụla ọ gbaghere, enweghị onye ọbụla pụrụ ịgbachi ya. Ọnụ ụzọ ọbụla ọ gbachiri, enweghị onye ọbụla pụrụ ịgbaghe ya. Aga m eme ka ọ ghọọ ntu akpọdosiri ike n'ebe siri ike, ebe ọ na-agaghị ekwe mfopụ, ka o wee ghọọ ebe nwere ugwu n'ezinụlọ ya. Okwu nke ose bụrụ ụwa.
Ihe ọgụ nke abụọ, ihe ọgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom, isiokwu ihe niile si na ya pụta, ọ bụ ya mere ihe niile, ihe niile si ya n'aka. Akụ na ụba dị n'ime Chineke adịka omimi, amamihe na mmụta ya ebuka. Ịchọpụta ihe o bu n'obi na ịghọta usoro o ji eme ihe ya akarịka mmadụ. Onye nwere ike ịkọwa ihe onye nwe anyị bụ n'obi? Onye nwere ike ịbụ onye na-adụ ya ọdụ? Onye nwere ike inye ya ihe ọ na-onweghị ma ọ binye ya ihe ọbụla? Ihe niile dị adị si na ya dịrị. Ọ bụ ya kere ihe niile maka onwe ya, ka otuto niile dịrị ya ebighị ebi ebighị ebi. Okwu nke ose bụrụ ụwa. Onye nwe anyị kwuru sị, abụ m ụzọ, eziokwu na ndụ. O nweghị onye ọbụla na-abịakwute nna ewepụ ma o si n'aka m. Haleluya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Matiu dere. Mgbe Jesu bịaruru n'obodo Sizaria Filipai, ọ jụrụ ndị na-eso ụzọ ya sị, onye ka ndị mmadụ na-ekwu na nwa nke mmadụ bụ? Ha sịrị ya, ụfọdụ na-ekwu na ọ bụ Jọn onye na-eme mmiri Chukwu, ndị ọzọ na-ekwu na ọ bụ Elaịja, ma ndị ọzọ na-ekwu na ọ bụ Jeremaya ma ọ bụ otu onye n'ime ndị amụma. Ma ọ jụrụ ha sị, unu onwe unu, onye ka unu na-ekwu na m bụ? Simon Peter zara sị, ị bụ Kristi, nwa nke Chukwu dị ndụ. Jesu wee zaa ya sị, ị bụ onye a gọziri agọzi, Simon nwa Jona, n'ihi na ọ bụghị mmadụ kpughere gị eziokwu nke a, kama ọ bụ nna m nke bi n'eluigwe. Ya bụ, agwa m gị, nke bụ Pita, n'elu okwute a ka m ga-arụkwasị nzukọ m. Ọnụ ụzọ ọkụ mmụọ agaghị emeri nata ya. Aga m achịnye gị mkpịsị igodo nke alaeze eluigwe. Ihe ọbụla ị ga-eke akpụ n'elu ụwa,
a ga-eke ya n'eluigwe. Ihe ọbụla ị ga-atọpụ akpụ n'elu ụwa, a ga-atọpụkwa ya n'eluigwe. Mgbe ahụ ọ dọrọ ndị na-eso ya ụzọ ya aka na ntị ka ha ghara ịkpọ onye ọbụla na ya bụ Kristi. Ozi ọma nke osekpụrụ ụwa. Ụmụnne m na ụmụnna m, udo dịrị unu. Tata onye dị nsọ wụ onye nkụzi ụwa niile wụ Pọl. O lechela anya gburugburu hụ ihe omimi nọ n'ime Chukwu na ụzọ Chukwu, otu Chineke chiri mee ka nzọpụta ya gosi nzọpụta ya n'ụwa niile, na-awụghị sọsọ ndị Juu. O nwekwara ka ndị na-awụghị ndị Juu, ndị mba ọzọ nwee nzọpụta. Ya mere o jiri tata tie mkpu, ya dị ya n'anya, ya were gwa anyị okwu n'ụzọ karịchara n'edemede ọ na-edere ndị nzukọ niile, were gwa anyị banyere akụ na ụba n'ime Chineke dị omimi. Enweghị onye ga-enwe ngọ anụ ebe ọ nọ. Amamihe na mmụta ya dị nnukwu obuka. Ịchọpụta ihe o bu n'obi na ịghọta usoro ya erika, ọ karịala. Enweghị onye ụlọ ga-ahụ Chineke bụ n'obi. Ya mere o jiri gba anyị chie na onye amụma Aịzaya si dịka otu eluigwe chiri dị elu karịa ụwa. Ya mere ụzọ kie n'ụzọ ka anyị dị. Enweghị onye ga-enwe ngọ ebe Chineke nọ. Ọ karịfere amamihe mmadụ. Chineke na-eme ihe dị ọtụtụ nke gbara anyị n'anya gharị, nke anyị na-anaghị enwe ngọ ihe. N'oge o jiri si Samuel, ọ gaa na ebe obi Jese, gaa tere ihe onye eze mmanụ, onye ga-achị Izrel niile. Jese ele ụmụ ya asaa kpọfụ achaghị ya, ka ụlọ abịara ni Samuel onye na-ahụ ụzọ Chukwu elecheghị ya anya. Chineke agba ya, enweghị n'ime ndị ka m họrọ, ha dum tozuru etozu, kwesị ekwesị iwu
onye ndị na-achị obodo Israel. Ha kwesịrị ekwesị tozuo etozuo ma nwee nke ọma. N'oge mmadụ ụmụ Jese Asaf achara ya, Chineke agba Samuel si ụlọ sọgbagbuo n'isi sa ya kpe enweghị nke ya họrọ. Samuel abịa kpọọ Jese si ya, nwa ụmụ ndị nwoke niile mụrụ. Ya sị ụlọ enwere ike nọ n'ime ọhịa ebe ọ nọ na-elekọ atụrụ, na-elekọ ihe na-achara ebe ihe. Samuel agba Jesi anya ga-edu oche, ọ ga-akpọ onye ka ehi, ọ gaghị akpọ ya. Ha eji kpọa David. So n'oge eji kpọa David, Chineke agba Samuel si ama ka m chọrọ, ọ nke ka m chọrọ, ahọrọla m ya ka ọ wụrụ onye nchi, onye ndu ụmụ Izrel. Tere m ya mmanụ. Samuel ete ya mmanụ. So Chineke were gba Samuel si anya ndị mmadụ na-ele anya na otu mmadụ dị ọdịdị mmadụ, mana Chineke anaghị ele anya, ọ na-ele anya n'obi, ọ na-ele anya n'ime mmụọ, ọ naghị ele anya ọdịdị mmadụ. Ke ha wụrụ anyị ihe ngọ n'ebe Chineke nọ. Ọ dị omimi nke mekpere n'ebe ọbụla anyị gara, anyị ga-asị olee otu onye dị otu o ji achị obodo. Hillary Clinton lekwe o tozuru etozu ịchị obodo, lee onwe kwuru họrọ ụdị mmadụ uwe Trump sọchiwa obodo. So kehe agbaghị n'anya gharị si ọwụ ụzọ Chineke otu o jiri chọọ ya. Mgbe okwe Chineke ha ikpe họrọ Trump, mgbe a ga-akpa eduo mmadụ abụọ n'ihe ihe, Biden na Trump. Ikekwe ma onye dị independent si Chineke gị ji aka ya si anwa nke ya chọrọ chi n'ụzọ ole aka anyị na ole lekwe nke m chọrọ. Nke mere na agba ochie na ihe ọgụgụ agụrụ anyị chi na onye amụma wụ Aịzaya tata. Enwere onye na-achị, onye na-achịkọ obi eze ụmụ Izrel wụ Hezekaya. Ọnọdụ ya wụ ọnọdụ ka eli elu na ọchịchị ụmụ Izrel, onye na-anabata ndị mmadụ n'obi Hezekaya, onye na-ele atụmatụ onye eze mee ka onye ọbụla ruo isi na ya, gbasasịa ya ebe niile. Onye na-ele akụ na ụba ụmụ Izrel were kesaa ya ebe ọ ga-achị di ya, eze gbu ya si were ego ha otu were kwado ndị agha m, were ego ha otu kwado ndị na-akpụrụ m ngwa agha, were ego ha otu tinye ebe dị otu. Ọwụ Shebna onye na-eme ya bịa ama bịa achọfụ that Shebna anaghị emechi otu kwesịrị imeni. Ọ na-eduhie onye eze ụzọ, ọ na-eji akụnụba menyere onwe ya. Ya mere Chineke ewere chie n'ọnụ Aịzaya sị hụ na Shebna a ga-apati ya n'ọnọdụ ya. Enwere onye ọzọ m ghọtara wụ Eliakim, a ga-ewere ọnọdụ ya were nyefee Eliakim. Aga m ele uwe iwe Eliakim, onye ga na-eme uche m, onye ga na-eduzi ndị nke m ụzọ, onye ga na-eduzi onye eze m họrọ wụ Hezekaya. So aga m enye ya
ikikere igodo iji gbapee obi onye eze naba ndị mmadụ ma ọ chụfu ha. So abịa were hụ ha si ọ gbara anyị n'anya gharị, anyị enweghị ngọ ihe Shebna ji lechiala ọtụtụ oge. Chineke were nyofuo ya, were nafia ikikere ya, were ikikere ya ọnọdụ ya were nyefee Eliakim. Ihe ekpemekpere na agba ọhụụ Jesu gara Sizaria Filipai. N'oge jiri ebe ahụ, ya were jụọ ụmụazụ ya sị, olee na-enye ndị mmadụ si na mbọ? Ha were gbacha ya. Ụfọdụ na-ekwu iwu John the Baptist, iwu Elijah, iwu Jeremiah, iwu otu n'ime ọtụtụ ndị amụma agba ochie. Jesu nke ha ejughị ya afọ. Asị unu onwe unu, ole onye unu chere si mbọ? Ole onye chere si mbọ? Ọ na-anwale ha iji mara onye nke Chineke na-agwa okwu n'ụzọ kie. Ọ wụ Simon Peter wụ onye kpụfara eziokwu. Ha echere ha si Jesu bụ si ịbụ nwa nke Chineke, onye tere mmanụ nwa nke Chineke. Ọ gbara ya Jesu anyagharị ya sị, abịaruo na ụmụ Izrel anaghị akpọ Chineke n'ahụ ya, anaghị akpọ ya n'ahụ ya wụ Yahweh. A na-eji ihe ndị ọzọ were gbuo banyere Chineke ha wụ Yahweh. Ya biko abịaru nke dere Yahweh n'akwụkwọ nsọ ha, ede ihe dị nwenụ, anaghị akpọ ya Yahweh. Abịaruo Simon Peter were sị ya na onwe ya ewu nwa onye kapịnta, onye na-akụ osisi n'ahụ, na ya wụ nwa Chineke. Ha jiri si ya, ngọzi dịrị gị Simon nwa Jona, ọ wụghị mmadụ nkịtị gosiri gị ngosi ya, ọ bụ nna m nọ n'eluigwe kpughere gị ihe ị na-ekwu. Aga m enye gị ikikere pụrụ iche. Aga m ewukwasị nzukọ m n'elu gị, maka na nzukọ m ga-ekpufu okwukwe nke jiri gbuo si na mbụ nwa Chineke. Aga m enye gị ikikere igodo. Ihe ọbụla ịgbapere agbapelie, ihe ọbụla ịgbapere n'ụwa agbapelie n'eluigwe. Ihe ọbụla ikechiri n'ụwa ekechiri n'eluigwe. Ọ tụrụ Jesu n'anya. Nke mere o jiri kpughere anyị ụzọ nzọpụta wụ anyị niile wụ ndị na-eso ụzọ ya, wụ ụmụ Chineke ndị mere mmiri Chukwu. Anyị ga-enwe ọnọdụ, anyị ga-enwe nzọpụta n'ịnọ n'ime nzukọ ya etiri n'aka Pita na ndị na-eso ụzọ ya wụ ndị apọstọl. Anyị enwe ikikere dị iche ịnọ n'aka ha. Ya mere o jiri kpa anyị mkpa si ọnụ ụzọ ọkụ mmụọ agaghị emeri anyị. Ikikere ọkụ mmụọ na ikikere ọchịchịrị agaghị emeri anyị, maka na anyị nọ n'aka Chukwu. Maka na otu ile anyị n'aka ndị kwesịrị ekwesị ka ha na-edu anyị, na-eduzi anyị ụzọ n'ime okpukpe nke Pita kpufara tata. Ya mere anyị ga na-aṅụrị na-egori n'ime Chineke si na Chineke Nna agọziela anyị n'ụzọ pụrụ iche. Chineke Nna emela anyị ndị agọziri agọzi ka anyị wụrụ ndị na-eso ụzọ n'ụzọ ya.
ya mere taata ọ ga na-ajụkwa anyị iji mee ka anyị kpufu okwukwe Pita na ndị apọstọl. Ọ ga na-ajụ anyị, olee onye unu chere si mbọ? Olee onye unu chere si mbọ? Anyị ga-aza n'ụzọ ziri ezi n'ikwu onye dị nwe na anyị wo anyị na ka anyị na-ekwu olu ohi Pita jiri kwuo si na ịwụ nwa Chineke onye dị nsọ, onye tere mmanụ wu Kristi. So ikwupụ onye dị nwe na Jesu Kristi bụ ịnọchi ike n'ime nzukọ nsọ Katọlik dị otu dị nsọ gazuru ụwa niile ewuwere n'okwute ndị apọstọl. Ya mere Pọl ji agba anyị bụ ndị eluigwe, anyị bụ ụmụ eluigwe, citizens of heaven. Anyị bụ ụmụ Chineke ndị tosiri etosi. Anyị na ndị dị nsọ nọ ụmụnne na ụmụnna, ndị wuere na okwute ndị apọstọl, ndị Jesu na onwe ya kekara ara otu nga. Anyị bụ ndị agọziri agọzi. Anyị ga na-egori na-aṅụrị si na anyị wu ndị Katọlik. Anyị wu ndị mere mmiri Chukwu na Katọlik. Anyị wu ndị Katọlik taa. Ka Chineke nye anyị mmụọ ya, nye anyị grasia ya, ka anyị were wuru ndị Katọlik ruo mgbe anyị ga-anwụ. Ka anyị nwụ dịka otu anyị siri wuru ndị Katọlik taa, ka anyị wuru ndị Katọlik ruo n'isi njedebe. Anyị wu ndị agọziri agọzi, ndị Chineke gbafuru onwe ya, bụ ndị dị nsọ n'ime Katọlik chọọchị nke Pita bụ onye isi ya. Ndị dị nsọ nke onye isi anyị wu Pita, onye nnọchi anya Jesu Kristi, onye na-eduzi anyị ụzọ ka ewu n'ime aka ya anyị agaghị agaghị ụzọ. Ikikere nke ọkụ mmụọ agaghị emeri anyị, ekwensu agaghị enwe anyị. Mgbe anyị gbere azụ hapụ nzukọ nsọ Katọlik, olee ha anyị ji ịgapụrụ ndị nzukọ na-awụghị ndị Jesu kwadoro, ndị ga-emegheri gị anya, metọọ gị, onye owe were na-ata ahụhụ. Gbakwala m ndị hafuru nzukọ nsọ Katọlik taa nwere obi aṅụrị. Enweghị onye ọbụla n'ime ha nwere obi aṅụrị. Ha nọ na-atabụ n'ime ha otu agaghị esi na ahụkwe ahụ n'ọbara Kristi na Yukaristia dị nsọ. Otu ha ga-esi bịakwa lee ihe dum a nara eri na nzukọ nsọ Katọlik nakwa eri ihe. E mere nzukọ ndị ọzọ na-abịa na-eṅomi ha anyị na-eme na Katọlik chọọchị. So ka Chineke nna jike niile gọzie anyị, nye anyị amamihe, nye anyị grasia ya, ka anyị were na-eme uche ya ruo na njedebe. Chineke nna gọzie unu niile. Ekpe m n'otu Chineke, ekpe m n'otu Chineke nna jike niile, onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị na-anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe,
ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ, emeghị ya eme, ya na nna bụ otu ihe, ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri na mkpe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọrụ ọgụrụ n'eluigwe, nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe, ekpe m na mmụọ nsọ, onye nwanyị na-enye ndụ, onye si na ya, onye na-ekpuru na-etogodo ya na Nna na Nwa, o si na ekpe m na tuchu apọstọlik na apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị uwe ọzọ na-abịanụ. Amen. Ebe anyị kpere na Jesu Kristi bụ achịcha dị ndụ si n'eluigwe, ka anyị kpọdobe ya nso oge niile na Eucharistia dị nsọ. Ka anyị kpee ekpere maka nzukọ Katọlik gazuru ụwa niile, ka Chineke site na Eucharistia ha na-anata oge niile nye ha ike iji okwukwe ha na-aga ije wee rute eluigwe. Anyị arịọ gị dị nwere anyị. Ka anyị kpee ekpere maka udo n'ụwa niile, ọ kachasị n'etiti anyị. Ka anyị na-achọ udo, ịdị n'otu, ịhụnanya nke ga-enye anyị aka ị na-egosipụta n'omume anyị ihe anyị na-anata na Eucharistia dị ngọzi. Anyị arịọ gị dị nwere anyị. Ka anyị kpee ekpere maka ndị niile nwere nsogbu dị iche iche, ma ọ bụ nke ahụ ma ọ bụ nke mkpụrụ obi, ọ kacha ezinụlọ nọ na nkewa, na ndị na-ebi ndụ na-ekwesịghị ekwesị. Anyị arịọ ndị nwere anyị. Ọ bụ
kpee ekpere maka ndị otu Kraịst niile, ọkachasị anyị niile na-agbakọ n'ụlọ ụka ụbọchị ụka niile, ka ahụ na ọbara Jesu Kristi anyị na-anata na-ewedebe anyị nso ebe Kristi nọ. Anyị arịọ gị dịrị n'anyị. Ka anyị kpee ekpere maka ụmụnne anyị ndị nke hapụrụ ụwa, ọkachasị ndị fada, ndị sisters, ndị mosano, ndị nke nwụrụ n'ala Igbo. Ka Chineke nna kwụọ ha ụgwọ ọrụ ha, ọkachasị ndị nke jiri ndụ ha chụọ àjà ịgbaza ozi ọma nke Kristi. Anyị arịọ gị dịrị n'anyị. Odibo nwanyị nke osebụrụ ụwa, ekene Maria, nyere gị ịdị ngọzi n'etiti ikpo niile, ọ dị azị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị nsọ, dị nke Chukwu, yọbụrụ anyị bụ ndị njọ anyị yọọ dịka na mụrụ nwanyị. Amen. O Chineke anyị dị ndụ, ebe anyị kpere na Jesu Kristi bụ achịcha dị ndụ nke si n'eluigwe bịa, nyere anyị aka ka anyị were obi dị ọcha na-anata ya oge niile, bịakwa na-esi na ya ebi ndụ nke okwukwe na ndụ dị nsọ. Anyị na-arịọ gị nke a site na dị nwe anyị Jesu Kristi.
ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chukwu nna jike niile nara nụ. Di nwenụ, ijiri so otu aja gbatara onwe gị ndị imere ka ha bụrụ ụmụ gị, biko nye anyị onyinye nke ịdịkọ n'otu na udo n'ime ụka gị site na di nwanne anyị Jesu Kristi onye nwe anyị na onye runu. Welite n'obi elu ka anyị dị nwanne anyị Chineke anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe zuru ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile, o nna dị nsọ Chineke jike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwanne anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kpere ka amụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ ebe. N'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukpe na-asị:
kwesịrị ekwesị otu ihe niile ikere si eto gị site na Jesu Kristi nwa gị bụ di nwanne anyị, na site na ike nke mmụọ nsọ. Ị na-enye ihe niile ndụ na-edo ha nsọ, na ndụrụga ndụ niile. Ị naghị ahapụ ịkpọkọ onwe gị ndị mmadụ ndị ga na-achụnyere gị àjà zuru oke site na ọwụwa anyanwụ ruo na ọdịda ya. Anyị ebunye gị onye nwe anyị o sekpụrụ ụwa, were umeala na-arịọ gị ka ido ha nsọ site na mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye nyere anyị iwu ka anyị na-eme emume inye ekele nke a n'anyasị mbọsị eduru ya nye n'ọnwụ. O were achịcha nye gị ekele n'otito, ya waa ya nye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, rienụ ya ọnụ niile, nke a bụ ahụ m nke a ga-edoro onye maka unu. Otu ahụ kwa ka o siri mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya nye gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okpukpe anyị na-eme ugbu a. Chineke nna, ebe anyị na-echeta ahụhụ nke otu nwa gị jiri gbapụta anyị, na mbilite n'ọnwụ ya, na otito na nrọgoro n'eluigwe ya, ebe anyị nọ ma na-eche mgbe ọ ga-abịaghachi ọzọ, anyị ewere obi ekele chụnyere gị àjà nke a dị ndụ, àjà dị nsọ. Anyị arịọ ka gị lekwasị anya n'onyinye nke nzọpụta na nzukọ gị, were hụ n'ime ya onye eno jiri chụọ àjà nke medara gị obi maka njọ. Mee ka anyị bụ ndị na-esi n'ahụ n'ọbara nwa gị nweta ndụ jupụta na mmụọ nsọ, were si na ya bụrụ otu ahụ na otu mmụọ na Kristi. Ka Kristi n'onwe ya were anyị nye gị dịka onyinye zuru oke mgbe niile, ka anyị wee soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na Josef dị nsọ bụ di ya, ndị apọstọl na ndị egburegbu n'ihi okpukpe, na Clement dị nsọ, na ndị nke Chineke niile dị nsọ, were keta oke
na alaeze eluigwe. Ọ bụ n'arịrịọ ha na-arịọ gị mgbe niile ka anyị tụkwasịra nchekwube. Anyị ji umeala arịọ gị, o sekpụrụ ụwa, ka aja nke a mere ka anyị na gị dịkwa mma ọzọ, wetara ụwa niile ndụ na nzọpụta. Anyị na-arịọ maka nzukọ gị nọ ije n'ụwa, maka nwaodibo gị bụ nna anyị Popu Francis na bishọp anyị bụ Nicholas, maka ndị bishọp, ndị ụkọchukwu na ndị ofufe ọta gị niile, na ndị niile Kristi ji ọbara ya wee gbatara gị. Mee ka ha kwụsie ike n'okwukwe na ịhụnanya. Nara osekpụrụ ụwa arịrịọ ndị ezinụlọ gị na ndị ịkpọkọbara n'ihu gị n'ebe a. Were ebere jikọọ ụmụ gị niile gbasara n'ụwa niile. O nna nwere obiọma, nabata na alaeze gị ụmụnne anyị ndị nwụrụ anwụ na ndị niile ịhapụworo ụwa, ndị omume ha sọrọ gị. Anyị chekwubere n'iru ebe ahụ, soro ha biri na aṅụrị n'otito gị ebe ebe. Site na Kristi dị nwe n'anyị, onye isi na ya enye ụwa ihe ọma niile. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu mgbe nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otito niile, site n'ụwa dị ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Ka otito dịrị aha gị, ka ọchịchị gị zọpụta anyị. Anyị na-arịọ gị osekpụrụ ụwa na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị, site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbalagha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nwe anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gbara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okpukpe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uso gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osekpụrụ ụwa dịrị unu mgbe niile. Nwatụrụ nke Chukwu.
niile onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara nke Kristi duru anyị ruo na ndụ ebe ebe.
ka anyị rịọ arịrịọ. Di nwenu, biko mee ka ọrụ nzọpụta ebere gị zuo oke n'ime anyị, ka anyị sie ike nwee obiọma na ịhụnanya gị, wee na-eme uche gị n'ihe niile site na Kristi onye nwe anyị. Na Tuesday, ndị steeti ga-ebịa ike nri na parking lot anyị from 1 na elekere onye mbụ ruo n'elekere onye anọ nke ehihie. Unu gbasa ozi maka ndị chọrọ inwe nri na pụrụ iche. So ndị steeti ga-ebịa ike nri dị na Tuesday. It's not the food pantry or Wuke State. Ya so asị m gwa unu anyị kwurie na masses niile na weekend. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa gbusiwo. So udo dịrị unu, unu nwee izu ụka dị mma, okay?